Oh, Joe, why not? Yeah, no more talk. I escaped even me. I'll go win an order. I'll win an okojanara. Where do you get back home? Hey! Which is magic? Okukotiwara-akifounda8558. Hey! Oyo jana manu. Abu na ejiri okwu ịmara onwe onye bụ and ọ bụ na akpọrọ onye ọgwụ ego ji achụba ego chofekeyarị ka mmadụ nọ n'akụ ji akpọ ya onye ọgwụ ego a na-esiri onye nwe ego bụ mbụ ijere bụ nnekwute mmụọ ijere pụta na ọ bụ mmụọ niile echelugodo maka ma ibere ya eme odogwu ife ike mere mmapụ adị egbu ahụ nwoke na obi ọbụla odogwu ọ bụ na akpọrọ onye ọgwụ ego ji achụba ego ọ bụ na akpọrọ onye ọgwụ ego ji achụba ego chofekeyarị ka mmadụ nọ n'akụ ji akpọ ya onye ọgwụ ego a na-esiri onye nwe ego bụ mbụ ijere bụ nnekwute mmọnwụ ijere pụta na ọ bụ mmụọ niile echelugodo maka ma ibere ya eme odogwu ife ike mere mmapụ adị egbu ahụ nwoke na obi ọbụla odogwu aka etebe arụsị. Ladies and gentlemen, he's about to go down tonight. Shout out to all the